inwetaghachi ntụkwasị obi ndị mmadụ nwere n'ebe gọọmenti nakwazi ewumewu gọọmenti dị iche iche bụgasị okwu akpụ n'ọnụ na Abuja dịka ndị a na-akpọtụrụ nakwazi ndị ọzọ eji okwu ha abụ izu gbakọtara wee tinye ọnụ n'okwu na ya bụ ọgbakọ ọ bụ African Polling Institute chịkọtara nke isiokwu ya bụ ịkwalite ịdịkọ n'otu site n'ịkpa ụbụbọ. Enwere ọtụtụ ndị dị iche iche bịara ebe ahụ kwuru okwu maka ọdịmma nke ala anyị gụnyere Dr. Sam Amadi, onye bụbu minista na-ahụ maka ime njem Rotimi Amechi, nakwa onye na-ahụ na-ekwu okwu banyere ihe metụtara ọrụ obodo Uche Igwe na onye a na-akpọtụrụ na nzikọrịta ozi Dr. Enene Ejembi, onye nta aka anyị na Abuja Princess Ekwi Ajide n'ebe ahụ. Dọkịta Amadi kpọrọ oku ka ejiri omenala na-akwalite mmụọ ndị obodo ma kwuo na ihe nnọchianya mba dịka egwu, nka na ọbụna abụ mba ọhụrụ kwesịrị ịdị ka ụzọ esi eme ka ndị Naịjirịa dị n'otu ma nwee otu njirimara. Ọ gakwara n'ihu sị na agaghị ekwe ka naanị ndị ndọrọndọrọ ọchịchị na-achị n'ihi na ụfọdụ n'ime ha eritewori uru site n'ime ka mba kewaa. Dọkịta Igwe na ndị ọzọ ga-kwuru okwu n'oge ahụ kwupụtara mkpa ọ dị imezi usoro agụmakwụkwọ Naịjirịa. Ha sịrị na ekwesịrị ịmalite site n'ịkụziri ụmụaka akụkọ ihe mere na mgbe ochie na ụkpụrụ ezi omume kemgbe ha dị na nwata ka ha wee too hụ obodo n'anya karịsịa n'elu okpukpe ma ọ bụ n'agbụrụ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.